ego m ji bịa na nke Akwa gwọ ọgwụ is my own money. Onwede m biri ego. Onwede ihe m sị biko ya natara m ego. Ihe m sị lekwere ihe Akwa pịara m. Onwede ga natara m the money. Nobody will collect the money for me. Then I watch video. Onye m seek help to help me who Paul Esike. And all you want onye natara the money. Not very dark man. First one natara 500,000. Paul Esike natara 2.5 million. Okay, before you continue watching this video, achọrọ m ikwu okwu kosa nwanne anyị nwoke a. Nwanne anyị nwoke a bụ onye na-akwa mele ife. Mana e-post video yesterday, ana m agụ a lot of comment ndị mmadụ. First of all, I want to say this for some people na-agụ their comment. O nwere onye support Itali apịara nwanne anyị nwoke a ya na ife Akwa je. Akwa mee mistake ịpịa Itali. Mana ndị be anyị si na egbuo maka iwe, inye maka isi. Ọ bụ na watch this video till end. Ị ga-afụzi na nwanne anyị nwoke a na-achọ okwu because a lot of things okwu na this video gosi na ọ na-achọzi ka o wele Akwa gbalụ followers, ka o wele Akwa dey popular. Just cool down and watch this video. But my advice na agwa nwanne anyị nwoke a bụ eze rock. Lawyer nwere ike na-epush ga anyị ma ndị lawyer 2.5 million naira eji n'aka ka a na-ede. A ga-agbalikwa alụ gị. Nwanne nwoke ife emego ọzọ emezina ka a na-ayọ. Ọ bụ sọsọ m ga-alike ka ị rapụzie all these things. Biko ka anyị na-ayọ gị. And again, ọ bụla onye ọbụla ka ọgwụ na-alụ ọrụ. Ana m ekwu ife asịsị almost 2 years nọ n'iru akwụkwọ a. Before eje ịgwọ ọgwụ, nene na akala aka ga-abụ ọgwụ before egwebe ọgwụ. For people, just watch this video. Ka unu judge ya. Nke a bụ new video drop recently na. Maka ndị na-asọtụsị ọnụ, eleghị gara aga eme. Because it never happened to you. Because you are not the one. Because of nwanne gị. Because of onye ma. Because of your relative. It's of you to point finger at the wrong side. But I love him. On a jiggy from Ghana go deep. Ego. You like a Catholic, Christian, Muslim tradition. Free religion. Free of worship. So I went where I want. Why I'm crying is because of the beating. To let him that he doesn't have right to send people to lay hand on me. For what good reason? I'm a customer for that matter. I'm a client to him. So I must not cry when things goes wrong. I must not complain. Complain is or wasn't no connection opposite house. About motor piamife. If you na social media na sort of on. Jepa na sort of on. Igwe parado so igwe gini. But the material video I got delete here. Run got delete here. The comment section na ko na ako because of all the go. On the 1 million condemn 900 of honor. I got it before. 800 Canada to today. And when you got na ko pata yes no gra na ka. When you got go pata no public yes no go. Ndị niile akwarịrị ego fa. Ndị le ori ego fa. Ndị le ọrụ na wọkọrọ biko no. When I fly my hands, I will post my phone number here. Contact on them. Let's condemn those bad people. Contact them. Let's put them together. Pastors. Fake pastors. I'm talking about fake. I'm not condemning anyone, but fake ones. Fake native doctors. Traditional healers. Let's put them together and condemn it. Because they are finishing us. The family have condemned will because they are fake. Abang rubbish. They get magnebu. Abang forget the one nego to them pangnebu. You Mohammed sus. How to go loro. Mohammed Sabala Fana walk on. Because I'm came to Zatazi. People not condemn me. Who cares? Oh, you go. I want them breed ego. Ghana and Kakwa. It's my own money. All half or how well. And I collected my money. The man who would do. Ghana can be a roll. Repart, we are not collect on your money. The money would do. All how far or how well. I collected my money. Complete. Listen. You for 200,000.
Mkolo keje bora mafa. Why chefu ngadi TVL. But nevertheless, petition ga antara megom. Share the video. Here my phone number here. When you need to take fuck up. Contact anima jaja batani. Akwa watani. Anima jaja Akwa Okuko. You will learn. Don't try it. Or you fall. I got me here. See, don't try or you fall. Actually, we go about 500,000. We go about 2.5. Okay, about also. When I talk about don't tell me now. I don't one-on-one. I will present internet. So don't one-on-one. Negotiate all. That's I'm sorry. But you know what I'm saying? I don't say between me and him. If not, Akwa, you will learn.